Demizz. Ịma Nkechi Abibu ebe a. Ọ tụta ime mkpuke ọhịa ka o ji wee kwapụ. Isi. Ọ tụta ime mkpuke ọhịa ka o ji wee gbapụ. Ọtụ onye mkpuke onye nke bụ na ọ tụta ime mkpuke onye ka o ji kwapụ. Ọtụ onye mkpuke onye ọtụ ya ta mkpuke mmadụ ka ọ gịnị? Demizz nkwa mgbe ede akọgheri asị gị na ọ tụta ime mkpuke. Ọ tụta ime mkpuke wee gbapụ. Ọtụ onye ta ime mkpuke onye na-akọwara m nnọọ. Demizz arụrụ ala jikwarenu gị isi ma ihe mmadụ ọ tụta ime mkpuke. Ọ tụta ime mkpuke. Ọ tụta ime mkpuke ọtụ onye mkpuke onye ife nna ajụ na-ekọwabelu m kwuenu. She got pregnant Demizz. Ife ka agbanụ m na-asị m ọ tụta ime mkpuke ọ tụta ime mkpuke gwara m ọtụ onye. Demizz ga wee na-akọgheri ka ọkwa ma hit anago. Nna ya. Oyi tụ n'abalị ọkwa ọtụ side unu. I swear ọtụ ya kwụ. Ọtụ ya kwuyi. I swear. Ama nne ya ga ọsa ya amarịrị ya nke wụ ọtụ ya kwuyi ọtụ ọwụzọ ya. Nna ya gị na-efe arụ ala m na ọbụla isi na-ekwu like oyi tupu mụ aka nna. Ọ ife ike ekwu na oyi tụ gị na-esi na ọtụ ya kwuyi ọtụ. Na-eti ya nwa ka mmiri na-atụsa ma ọ dịkwa ka mmiri ọchị izu. Ọ tụsakwu mụ a. Ọ tụsakwuyi. Ọ tụsa Gị na-efe arụ ala m na-ekwu na mmiri tụsa mụ ifuru n'aka mmiri tụsa mụ na. Ọ ife ike ekwu isi na ọ tụsa gị na-asịzi ka mma na ọtụ onwezi aka nke iji ogbo na ncha saa gị isi na ọtụ na-asụ n'Igbo ọfụma.